ewo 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 o ruo na mgbe m ga-atọghị ọnụ ka atọghere ngwugwu. Edi oke osisi Ezaika ka m na-akpọ. Edi ije ahụ ọkwa ọ bụrụ na nne nkata ejiri mmụta kpaa ọghashiana ka nnene. Edi oke ekwe na-akpọgo, mgbedi na-akpọgo, ekwe ochie na-akpọgo, ọdụ na-akpọkwazịghị m jiri tinye olu m na nke ha were na-akpọgo na-ajụ ịgara ole o lọbanụ. Uru ala mbịagụ ebe eteghete unu ga-eshi agha eme, unu ga-emeda agha. Eriri mmụta unu ala n'ọkwara mbịagụ alana. Nweze ahụrụ Nwezugo Ezaika eze enye ji emeli. Ọ kakwara nne gị ije ahụ ogete ekwere aka. Ruola mbịagụ ghara n'ụlọ. Ndị eze ya na ha dịrị achị ekwedachi ike ejiri biri obuọfọ ndị nze na ọzọ ghara n'ụlọ. Oke imimi ọnụ akwa ụmụazị ebewuru onwe ha ihe mere yo. Ana m akpọ Nna bụ Ugo nwa yiri nne na nna ya. Ude ejiri keshie amamihe ekelekwe gị ugboro 8 ọnwa egbudo n'agha. Eze pụọ eze anọchie. Aka agaghị akwa nwa enwe n'elu na nna ya mụrụ ya n'elu. Jisie iko zọchie ụkwụ n'ala ike na ọkụ agịrị nwata n'aka na ha ahụ ya. Chiri anyị ga-abụ ga-adịrị gị mma. Which guy?
medics, come forward. They don't want to go back. Those are them. Medics, come forward. The medics. Give them small space. Give them small space. Brothers and sympathizers, the hour has come, the moment is now. Please be seated, please. Please, all cameramen, do us justice, please. Oh yes. That's the moment. The Lions of Impiano are there to perform the I don't know what they're going to watch again. Please. Don't organize yourself, please. Thank you. I don't know what to do. This is the hour. This is the moment. Yes. The highlight of it is now. The traditional rulers, breakfast and chicken, they are all here. All the way and give they are all here. Show your majesty. We welcome the Holy Presence of our better way. All the one that goes around you, oh yes. Oh, the one there. I respect you. My chairman emeritus. The Lions of Impiano in action. The PG first. PG, Osaka, I salute you. Abagide. Over one day. Let's go for one day. Over one day.